anyị kọkene maka ọrụ aka. Ọrụ aka bụ ọrụ eji emepụta ihe nka dị iche iche. Ndị ọrụ aka bụ ndị gara ọzụzụ ma tụrụ ugo na nka dị iche iche. Ha wee jirikwa n'anya nka na nkụzi ha nata wee na-arụpụta ihe dị iche iche dịka oche, akwa ndina, akpụkpọ ụkwụ na ihe ndị ọzọ. Ndị nọkwanụ n'otu iji osisi arụpụta ihe ndị a ka a na-akpọ gịnị? Ọkwa nka. N'aka nke ọzọ, ndị na-arụ ọrụ aka gụnyekwanụrụ ndị na-akwa akwa, ndị na-akpa akwa, ndị na-esi nri, ndị na-edozi ụlọ, ndị na-eme achịcha, ndị na-edozi ụgbọala, ndị na-akpa isi, ndị ọkpụ ụzụ, ndị na-edozikwana akụrụngwa dị iche iche mebiri emebi. Ọtụtụ n'ime ha bụ ndị nwere onwe ha ma gazie n'ihu chọta ụmụ ọrụ ga na-enyere ha aka n'ụlọ ọrụ, ebe ọtụtụ n'ime ha bụ ndị ewere n'ụlọ ọrụ bekee ịdị na-edozigasị ihe ndị mebigasịrị emebi dịka ọkụ latrik na ihe ndị ọzọ. Ọrụ aka bụ otu ụzọ dị mkpa ndị mmadụ si enye onwe ha ọrụ ma na-ekesakwa ọrụ n'ala anyị, ọkachasị ugbu a ọrụ gọọmenti na-adịghị. Ndị ọrụ aka jupụtara ebe niile, anaghị achọ ha achọ n'okporo ụzọ ma ọlị. N'oge mbụ, ndị chọrọ ịmụ ọrụ aka na-aga na nke onye nwere ya kwụọ onye ahụ ụgwọ ihe dịka ọnwa ole na ole ma ọ bụ afọ ole na ole iji wee mụọ ya bụ ọrụ. Ọ mụchazie ya, eduo ya, o nwezi ike wee malite nke ya. Nke bụ eziokwu bụ na ọ ka nwekwara ọtụtụ ebe ọ dị otu ahụ ugbu a, ma nwezikwa ọtụtụ ụlọ akwụkwọ ebe ndị mmadụ ga-aga mụọ ọrụ aka, gụọ ya agụọ dịka etu esi agụ akwụkwọ n'ọtụtụ mahadum, ebe ọtụtụ ga-aga gụkwanụ ya agụọ pụta mụọ ya amụọ iji wee nwee ọtụtụ echiche banyere ihe ha gaji ime. Nwoke na nwaanyị na-arụ ọrụ aka maka na Igbo kwenyere na aka aja aja bụ ya na-ebute ọnụ mmanụ. Maka na arụọ n'anwụ erie na ndo. Ụfọdụ na-asịkwa na ike keta orie, ebe ụfọdụ na-asịkwa na onye rụọ orie. Ọzọkwa bụkwa na ọrụ aka bụ maka ndị na-agba mbọ na-agbasi mbọ ike. Ya mere eji wee kwuo sị na onye Igbo bụ onye eji ịgba mbọ wee mara. Ọ na-agba mbọ ịkpata nke ọ ga-eri, nke ọ ga-eji wee nyere nne na nna ya aka, ezinụlọ ya na zuzugbe. Ya bụ na eji ịgba mbọ wee mara ndị Igbo. Nke a wee bụrụ maka gịnị? Ọrụ aka. Ị nwekwara ọrụ aka ka ị nwere aka ọrụ? Nke ị nwere? Ya kasị.